Umunne m ekenekwe m unu. I present you Umudiochi nke dị n'ime Ozubulu n'ime Akwa dị n'ime Kusigo local government Anambra State. Anyị nọ na Udengwo, the famous Udengwo people na-ekwu today about. Some people na say ka ije n'Udengwo jegote ngwo. This is the place. Take a very good look at this place. And the most interesting thing of this very place bụ na ọ bụrụ sọsọ ngwo ka a na-ele here. And ebe a na-produce kwa ife a na-akpọ kai na-elekwa ma nni here. Don't worry, watch this very video from beginning to an end. You have a lot of things this video is all about. If you did teach channel this very place, take a look. If you want to get raw palm wine or raw kai snap, come to this very place. Here and the raw one. If I were nobody Erika, you can only see such thing in this very platform, in this our page. So if you're not following this page, make sure you give us a follow and make sure you share this very video if you find it interesting. Follow me, let's go and show them a lot of things this place is all about. Kaije n'obodo jekwu okwu gbasara ọdịnala o. Kaije n'obodo jekwu okwu gbasara ọdịnala obodo anyị yo. Ya bụ ndị mbụ jiri bido hụvu ụwa. Nwere nyara na-akpa ọgwụ m ka nje gboo nwanne m, akwa obi nwanne mere m. So ụmụnne I met this very young man na this very Umudiochi Ozubulu ebe a na-akpọ Udengwo. After me na this very place. So kokowala anyị ife dị iche iche nọ here ife ọma gbasara this very place. So my brother, can Igbo bụ Igbo gwa Igbo afa gị? Igbo bụ Igbo ekene m unu. Mbụ afa m bụ Ugochukwu Udoagbara. Abụ m onye Akwa Eziola Ozubulu n'ime Kusigo local government. Abịa n'ebe a nụ ya anyị na-akpọ ebe ahụ ose Ozubulu. Ị na-anya ya afụ ya Umudiochi Ozubulu nke dị na notice board dị ebe a nụ. Ọzọ dị ka ibe ya, anyị na-enwe nkwụọcha ebe a nụnwa. Echi inweta nkwụọcha n'ụtụtụ ebe a nụ, ị ga-abịa ebe a nọdụ before 9 ọkwa 9 AM. Ndị mmadụ esi n'ime ọhịa bupụtasịa mmanya ngwọ. People egorie, ndị na-atụ mgbele nkwụ egorie burukwa ga ebe dị iche iche ebe ha na-ele. Then after that, ọzọ ihe enwetakwazi nkwụọcha again here ya bụ around 4:30 or something thereabout. Enweta nke mgbede nke a na-akpọ mmachu dịka anyị si akpọ ya. Then ebe na nke anụnwa gasịa, enwere ọtụtụ ndị ọ bụrụ na ị na-anya efucha hot dị iche iche. Ebe anụnwa ka a na-eproduce original hot nke a na-akpọ kai. Ụfọdụ na-akpọ ekenkana, ụfọdụ na-akpọ ya adaogbe. Mana ịchọ inweta ya, ị bịa ebe anụnwa ihe enweta ihe a na-akpọ original kai direct. Then come closer. Then ka anyị si process ya bụ na ụtụtụ anyị teta ngwọ like ihe anụnwa 25 liters anụnwa 6 ka anyị na-agbanye ebe a ngwọ a na-aṅụ anyị na-agbanye n'akụkụ ebe esi ebe anụnwa gbanye n'ime drum na anyị wee tinye ọkụ under the drum. Ọ bụrụ na ọ sụba well sụọ ọfụma, ọ bụ ọrịa the vapor agbagonite through this hose gaa ebe anụnwa. Mmiri anụnwa dị ebe a ọ na-ajụ pipe oyi. Ị na-anya ebe fọ na mmiri a pipe a ga straight isi ebe a pụta. Then the vapor now ya turn to water si ebe a na-abanye n'ime 20 liters anụnwa. Then ọ bụrụ na ọ gbajuo, depend on the capacity, that is the quality of ngwa ịgba n'ime ebe anụnwa. O si ike wela e transfer ya there n'ime ebe a, tukwupe ebe a na-eme nkwupe ebe a ka ị agbanye tinye funnel wee gbanye ebe a, tinyekwa ya ọkụ on there again. Ọ boil ya as much as it is. Then o esikwa through this pipe gaa ebe anụnwa. Mmiri a na-etisi n'ime drum na-akara nka ahụ ka ọ ghara ịdị amị dị mmanya. When this pipe, ọ bụ na pipe a dị hot, ọ ya dị esizi mmanya ọma mbozi fọ ya agba. And ọ dị excess hot, o eme ya ọnụ ebe a na-apụ ụzụ anwụrụ. Ọ bụrụ asị ebe a ya apụ ya reduce the power of the kai ọ bụ ụzụ ife ọ ya agbata. Then ọ bụ na ịgbanye ya ebe a nụnwa, itinye ya ebe a, ọ gbajuo ya osizi ebe a na-agba, ife a ga-enweta na ya 10 liter. 10 liter of original kai out of 20 liter. Ife a ga-enweta na ya 10 liter nụnwa. Then ọ bụzie na the power nkwụ ịgbara ebe a dị excess, ọ ya enye gị ebe 2 bottles or 3 bottles after this 10 liter. After this 10 liter? Yes. Okay. Ọ ga-enye gị. Then
nya ka ndị mmadụ na-abịazi ya because anyị adịghị eje afịa people na-abịakwa ebe a bịa na-ego na-aga various places ụfọdụ ndị dibịa na-ego ụfọdụ ndị na-agba nkwụ kacha ndị na-agba nkwụ ndị na-eme ife omenala ụmụ ndị ụmụaka na-anụsi di abịa ebe egorie so ọ dị ezu ọnụ nke ahụ efu na-esi ebe a na-egokwana ego nọ esipụtakwara ya bụ na ebe eburu ya yes ọ ya dị ihe anyị na-alụ ebe a n'ụwa so nke bụ eziokwu bụ na ife ịkọrọ anyị juru anyị afọ because mụ nwa na onwe m akabụrụ mmara na from ngwa ka esi esipụta kaikai anụnwa a na-ele na be anyị amarọ m efele m na enwere something dị special esi eme ya bụ ife amarọ m na direct from ngwa anyị ka esi esipụta ya so ya bụ ife ọ dị m obi ụtọ ka isi wee kọgbara anyị ka ụmụnne anyị dị iche iche malụkwanụ the process a na-aga before wee nwee ife a na-akpọ kaikai na anyị nwekwanụrụ ife dị iche iche n'obodo anyị our people na-amara ọ bụrụ na gọọmenti ma ndị mmadụ nyelu such people aka n'obodo a ịfụrụ na anyị enwe lot of work anyị enwe lot of job for our people eme this thing mee ọ dị in a big way anyị provide employment for a lot of people create a job na society or end there some certain criminalities in our land or end there some certain kidnapping and a lot of atrocities are in our land today. So these are some certain things the government or the people the able should look into. Let us build our land. Let us support our own. We cannot continue like this. These are the kind of people ekwesịrị look into. Help offer establish Come, let us take a good look how this place looks. Just what it's all about. Okay. Mmiri anụ anyị na-esi na ya ebupụta mmanya ọcha n'ụtụtụ ma na mgbede ma na-etepụta ka nke anyị ji esi kaikai. Mmiri agala obodo dị iche iche. Isi from Idemmiri Onitsha side River Niger bata mmiri a. Idemmiri bata mmiri a. Ekulo batara ya. Eze batara ya. Then osi ebe agbadaba ọ gara ụlọ asọ Ọkịja. Osi ụlọ asọ Ọkịja ọ gara osi Akwa ihe ala. Osi ebe a baa River State. Wee drizie gaba obodo ndị ọzọ so the mmiri isikwa ebe esi ebe anyagide ụgbọ wee ga ebe niile anyị chọọ ịganụ na ịmala na onye amala na nwee ike ifu mana ịmala ha na anyị esi ebe a gaa obodo ndị a niile mkpọrọ afa osisi anụnwa ka a na-akpọ osisi ngwọ nya ka anyị na-etepụta nkwụ anyị na-aṅụ ndị etegburu etegbu ka nke aka na-ete ete ọ bụrụ na ị gaa isi ebe anụ efu obele nke etiri ife n'enu nke aka na-ete ete na nke obele anụnwa dị nke obere galọn dị na ya kịta galọn dị na ya aka a na-ete ete ka ndị lesigoro nke ụtụ ọ fọziri ịbịa nke ife na ahụ eburukwa ụgbọ baa ime ọhịa wee tepụta nke a na-akpọ mmachu. So this very place now or indigenous nwere a na ebe a na-ete mmanya ebe a ka kedu ndị na-abịa ete mmanya ebe a or the villagers ka enwelu ndị nwelu particular mmanya nwelu ngwọ nke fe iche ka kedu ndị na-etegasị mmanya outsiders ka indigenous ndị na-ete mmanya ebe a dịka o si wee dị na notice board a na ọ dị ka ndị ọzọ bụ mana abịa n'ọzọ ọbụla ndị nwe ebe a ndị a na-akpọ Akwa community the last village anụ gbafeta before na-erute ebe a na-elufu new building ọ ndị Akwa community nwe ebe a nụnwa then ịbịa n'ebe a nụnwa enwecha ya n'aka ọ bụla ebe m na-alụ ọrụ ka onye ọzọ ga-alụ ọrụ ime ọfịa anụnwa nwere mpaghara ebe onye si ete mmanya nke ya then onye bịakwa osi side nke ete nke ya mana ifere ka ndị Enugu ma Ebonyi steeti ma ọ bụ some part of Anambra enwere ike ịbịa ebe a te nkwụ except na isi onye ahụ ngwa na-eteta nka nwa ọ na-alụta ọrụ ebe a tee ijechakwa nachi ya so ndị na-alụ ọrụ ebe a bụ ndị indigen ndị nwe obodo ọ ha na-ete nkwụ anụnwa n'ebe anụnwa. Okay. So enwekwara obodo ọzọ ngwa na kita ude ngwa luturu ka ọsọsọ na Ozubulu aka na enwe obodo ọzọ enwekwa ike mmiri ala nkekwara tu and ngwa dịkwa to that place. Ihe dịka ọba na-enwekwa ngwa dịkwa ntu otu ọ dị here Oraifite na-etekwa ntu ọ dị Ọkịja na-etekwa ntu a mmiri asị ga-etu a ka ngwa si tocha na ya ogologo ancha na-etekwa some of them na-esikwa kaikai anụnwa. So I believe this very water nọkwa here dị very deep eji ụgbọ ọ dị deep deep ọ na mmiri atata na ya ada afa na ebe anya
then ị ada afọ azụ na-egwugharịcha ebe niile ị gazie ebe a from this bridge now ebe a buru ibu ebe a dị very deeper than this place. Okay, ọ dị very nice. Thank you so much. Okay. I dị grateful ka isi wee kọwala anyị ife ma gbasara this very place. So ụmụnne m anụmayọ the state government na-ayọkwa individuals ma ụmụnne anya dị iche iche na-alụgasị bitters na-alụgasị mmanya dị iche iche na-eme ife dị iche iche to look into this very thing we are talking about. These are some certain things ya bụ anyị help develop support offer or you ewepụ a lot of criminalities, a lot of kidnapping, a lot of unnecessary things dị uncalled for our youth na-eme engage in our land these days. Or you help wepụsịa ụmụ ife a maka na ndị oyibo na-ekwusi idle mind is a devil's workshop. Onye nọ na-enwele ife ọ na-alụ enwele ife ọmụọ ya alụ obido chebe echiche ọjọọ, chebe ka ọ ya esigbu nwanne ya were ife ya, chebe ka ọ ya esizulu ife nwanne ya, mana onye nye ajọ mmụọ ohere wee nwee ike yuzuo gị mee ife na-adịrọ mma. So I'm calling on the individuals, some individuals and the state government. Ụmụnne anyị ndị a nwesịrị ego na-alụ ife dị iche iche, bitters, all these things, they can help to develop this very place. This can be another form of business for them. Everybody ama na-alụsị bitters. Everybody ama na-alụsị bitters. These are some certain things I need to look into. Na anyị nwere ife dị iche iche anyị ga-eji wee mepee obodo anyị nyere ụmụnne anyị aka, mana anyị rapụrụ ụmụ ife a na-edega anyị ebe dị iche iche. Things na-adịrọ uncalled for ebe ahụ ka uche anyị dị rapụba anyị. So ụmụnne m make sure na unu tụsara this very video n'ọkọ dị mma ka anyị na-eme. Make sure na ị na-follow this very page maka na ife anyị na-eme na this very page bụ ka ọ dị mma. Anyị na-epromote ife dị iche iche dị n'ala Igbo, our people na-amara na ọ na-eme exist. Si unu ụmụnne m daalụkwanụ, unu ewe n'iwe na anyị na-eme isi oyibo na Igbo together na maka ụmụnne anyị ndị ọzọ dị iche iche na-anara anụ Igbo mana fa bụ ndị Igbo ka ha nwee ike na-aghọta ife anyị na-ekwu. So unu ụmụnne m daalụkwanụ, ya gazienụ.